ndị ọgọ nọn ụnụ agbala okporo ụzọ ogwumagala odogwu a na-akpa nzu n'anya nwoke a na-afụ egwu a na-atọ nnọọ ikwuru na ị ga-abịa ana ịbịakwala you are welcome ụzọ ndụ ndị ọgọ ya abịala ndị ọgọ abịala ụzọ ndụ ọ bahụrụ ikwegbu enwekwe na ji ka ọ bụrụ ife ekwuru ka a na-eme Nkechi gaa kpọta Amara nwanne gị nwaanyị ka anyị mara ma ọ dịkwa wee na ndị ọgọ anyị erutego ee ihe gị kwuru ka a na-eme ọ dị egwu nọn ọ na-agbala okporo ụzọ nọn ee onye si na ọ dị ebe akwa etinye ya basị n'anya ọkwanụ fom ka eji etu ngwongwo na-afịa na-echeta nne Amara ọmụasị kpọọ gị ka ị bịa hụ na anyị nwere ndị ọbịa ịma ndị a bịara ihe ata ịma ha ịma ihe ha ji maka ya bịa ya bụ anyị gara ire ụmụba mmanya ngwa banyezi ime ụlọ ka imewe ihe ndị ọzọ ka anyị gara ire na-aṅụ mmanya yes ndị ọgọ nọn ebe ọ na nwanne nwaanyị nwaanyị kwugo na si anyị gaba n'iru ka ihe a na-echezi onye ọbụla ka anyị ṅụbazie mmanya ọ dị egwu ihe ọma adị mma taa bụ ụbọchị aṅụrị na ezinụlọ anyị a sị na ejele ana na anya bụ ibe mecha eme egbusi kplata awụsa dị nwa ubi ọkwa nnene na-emere ka esi mịa ogwumagala mechawa n'ụwa anya bụ Amara ndị ngọda esi osi ngọ na-alacha nkụ aka ya ka ọ dị odumodu mgbọmgbọ nwa kokoriko onye zuru ụzọ ya nwụrụ ya n'onu asị m ọha nwụrụ so n'onye bụ ọkụ isi na-ewu atakata gị igwe n'isi dọba n'igwe ịpa n'isi ka ewuru agha aka nkwụ na azụ ya tikpo ite onye si na ka o chere anyị n'ụzọ okwu jirie oche ife ọya eme anyị ọdachi dabie n'ọka ọ dị akwa ọkụ anyị otu ya akị ifele emewe okwute mmanwụ odumodu na-eje daalụ na ekene onye gwọrọ akịdị ọgwọba ọzọ tinye mpụrụsụ ekene onye na nke o mee ike adịghị ime ọzọ atụwinu nkata ka ụkọ ji awara ọsọ ọkwa ya nwata gbara asịrị ọrụ onwe ya onye makwanụ ngwugwu mara ekele ya egwu adịghị atụ orimiri onye ga-adị orimiri ka eru na egwu na-atụ ibe agba n'aka eji enyi enyi ya kpọọ na asị m na ụkwara agụ na-ete enwe n'ụla mgbodike aka aka ya egbu ngwu anyị osi na mma akpụrụ nkọ ọnne apafe igbori na enichegiriche ka ọkwụ na laịn na kirike na-azakọ n'izu gawara ọ ka ọ dị atụma onye be anyị ma ya igbuo ndịda ozugbo mba ichekwa ọkụ Bamba ọzọ dị mgbamgba ka mmọnwụ my eyes kenga diri hila wanya nkụ asimuni kenga diri hila wanya nkụ ikenga my eyes Odumodu bọtọ n'ọzọ nwunye gboo Itiri akwa m n'anya. Odumodu dike n'ụtụtụ biko gbata m ọsọ. Onye Amara. My wife. Ewo. Hey, ụzọ ndụ. I can't see you. Ụzọ ndụ.
ụzọ ndụ I can't see o hadị m afụsikwa ụzọ itiri agba m n'anya itiri agba m n'anya o bekwarụ nke dị na njọ ebere mmadụ mere unu biko merụ m ebere o ebere onye isi onye ọbụla gba nkịtị ka Chineke ji aka ya bụ ọnọdụ ụlọ ekwuwela okwu hapụganụ ka ndị eluigwe ji aka ha rụọ ọrụ ụlọ ekwuwela okwu maka na onye nwe ọgụ abụghị mmadụ ihe abụọ bụ Chukwu mmadụ biko zienụ apụwakwanụ m anya o ọ na-eme ihe na-adịghị ekwe omume ọ na-eme ihe na-adịghị ekwe omume Chukwu na-eme ihe na-adịghị ekwe omume ihe na-adịghị ekwe omume adị m ihe na-adịghị ekwe omume ka ọ na-eme nna badata bịa were oche badata Jehova badata n'ụbịa were oche badata obi n'igwe badata n'ụbịa babike o badata Jehova mụ badata n'ụbịa babike badata afọra m ụzọ afọgo m ụzọ Obi mi na fuzo. Inafu. Yes, oh. Inafu. Hey, chukudalo. Na. Fogomos. Ogbomaga na yesom na ụzọ. Chineke na onye ebube ka ewu. Naanị gị bụ onye pụrụ ime ihe niile. Onye ọbụla ịsọ ọ ga-adị. Onwego onye pụrụ iguzo. Onwego onye pụrụ iguzo. Onwego onye pụrụ iguzo. N'ire ọbara nke nwa atụrụ. Odumodu apụghị guzo. Ike ọgwụ apụghị guzo. Ajọ mmadụ apụghị guzo. N'ire ọbara nwa atụrụ. Yes! Chineke abatago tata dị n'ụwa. Achọrọ m ka anyị niile zọpụ ụkwụ ugbu a ka anyị gawa n'okwukwe arụsị ahụ ka anyị ga-agba anya. Mba ọ bụ odumodu ọmụwa Ndọbụ ọdụmodu na-eme mkpamkpa niile nọ n'obodo a. mba ọ bụ odumodu ọmụwa bụ ogwumaga na-eme ha bụ mkpamkpa niile aka odumodu dị ọcha ya bụ ọgwụ ngwọtara agwọta ọmpa kụziri m ọ gbọrọ m ofu onye dibịa nkata agwọ ọ na-agwọ ọbara ọra na-agwọkwa ọbara ose ọgwụ a eji m ya kechicha onye ọbụla nụrụ obodo a kechikwuo m anya odumodu onwekwe odumodu mee ọkwa m nwa mee na ebere biko mee na ebere even otu isi eme ọgwụ a ka m ji wee mee ihe achọzi m mụnwa n'ọrụ onwe m na Lagos na-agba mbọ na-ahọsụ asị m bịa mee odumodu anyị kwadoro mma ewo ụzọ ndị ọmụ ameghị na-emego ọmụa sewe na iwe mpi wee bọlụ egbune sewe na iwe mpi o
Listen, mama. I'll be honest again as well. Biko nu, mene ebele, biko nu, ebele mmadụ melu unu. Gbaru nu mo, biko, menu ebele, biko nu, ọkwa n'ọgwụ, odumodu aka odumodu dugwa ọcha biko. Onye, hey, mene ebele, biko. Ekelela m gị okike kere ụwa na otito n'aha Jizọs. Gwa n'ọrụ obodo na aka odumodu dị ọcha ma chọọzikwu mo adị m emezi na-agharịzi azụ na Lagos mma na-achị Lagos Chimaobi n'ụbọchị tata ana m ewere ndụ gị na-enyefe ya Chineke n'aka. Ọ bụ eziokwu na ekwensu ejikọrọ gị kwara ngwa ọrụ n'ọtụtụ dị iche iche. Ekwensu ejile gị rụọ ihe mebie ndụ ọtụtụ ndụ ndị mmadụ n'obodo a. Mana n'ụbọchị tata Chineke bịala ka onye gị ndụ ma nyebiga gị ofe. Ọ sị gịnị that na ebe niile ha gbakọrọ ọ bụ eziokwu na ekwensu ọ sị surely they must gather. Ya bụ na ha ga-agbakọ. Mana ọ bụrụ na ọgbakọ ha abụghị maka nke ụmụ Chineke na ha ga-agbakọ. N'ụbọchị tata ọgbakọ ha niile ahụ agbaala ya n'anwụ. Ha agbasago n'aha Jizọs. Achọrọ m ka ichili aka gị n'abụ ma kwuo onye nwe m na Chineke n'ụbọchị tata sọ gị nwa ka m ga-efe. Ọ sị họpụtara na onwe unu chi unu ga-efe mana mụ na ezinụlọ m anyị họrọ ụgwọ ife Chineke dị ndụ n'ụbọchị tata ekpebigo m ife Chukwu nke dị ndụ nkwuo gị ikwu ekpebigo m ife Chukwu nke dị ndụ ewere m ndụ m niile nye Chineke n'aka ewere m ezinụlọ m nye Chineke n'aka bịa dube m bịa biri n'ime m site tata gaba I am for you and for you alone abụ m nke gị nke gị ka m ga-abụ n'aha Jizọs. Mma dịrị gị Chineke na mma dịrị gị onye ọma dịrị gị Chineke mma dịrị gị onye ọma ekele dịrị gị Chukwu zara m ekpere mma dịrị gị onye ọma hey. It is over. It is over. It is over. Ọ bụ Beyonce ka iji mara gị n'obodo. Yes. Ị na-akwụgharị na-emegheri. Ọ Beyonce ka a na-akpọ gị. Mama. Mama, I can see. I can see, Mama. I can see you, Mama. Never know. Nafuzo. Mama. Hey. I'm Nafuzo. Ifi. If you not put a binny, Now, could you go on a below family? Actually, man, go. You need to be. Mama, come on, go. Mama, Mama diligi Chineke o, Mama diligi o, onyoma o. Mama diligi Chineke, Mama diligi o, onyoma. Mama diligi onyekelu Mama diligi o, onyoma. Mama diligi o, Chineke o, Mama diligi o, onyoma. O Chineke mo, na we onyoma. Hey! O Chineke o, onyoma. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! Ọtụtụ mmadụ amalitewo imegide m, ha na-asị na onweghị mgbapụta m nwere na gị, ma n'ime gị ka m tụkwasịrị obi m niile. Chimekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ. Nna m lekwa m, ọtụtụ mmadụ amalitewo imegide m, ha na-asị m onweghị nzọpụta m nwetere na gị, ma n'ime gị nna m ka m tụkwasara obi m niile. Chimekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ. Chineke bụ n'ime gị ka mba bara wee kụọba, onye nwe